I
Ice, thank you. Ice water. Ibo bueno. Ibo bueno. Iye ko mama yoga. Iye duela kendi gwe sota lenda Anambra neba. Anambra bueno. Ndi mama ye. Ndi mo bueno. Hey, ora bandi mo kanta Anambra. Ndaja kwenu. Ndaja kwenu. Tukweko. Kwa kwenu. Ndebe na bando, kwenu kwa. Ndebe na bando. Enu kwenu. Obatu. Mana enu bidosere ko fu ne me kanda Anambra. Ema Anambra ke nke to. Eyota. Over news. That was the end of everyone. Here news indeed. When I was a one in. Hey, where are we at? I can't forget. News indeed. When I was a don't take it personal. We are just here to cut for. I want to make me a man and mom, my man, I will be idiot. When is a group? Mom idiots never go. I'm somebody excited to meet my fellow Igbo people here in United Arab Emirates. Not easy. Get it. And now, Ndi about the money in the number on the honey. Manaka na kwa Anambra emo Enugu Abia. Mana say every state they belong to. Chile again. I don't know Abia state na ba so no money in the 9 million 734,003. Ndabia ko ni owo na aka. Ko ni owo na aka. Ndị Enugu is also 2.5 million people na ba so no money. Ndị Enugu ka ọ dị ọnwụ n'aka. Ndị Enugu na-eme gị home. Ebonyi dị sọsọ 1,210,000. Anyị ga-ebe anya m anya m. Ebonyi ka ọ dị ọnwụ n'aka. Nke ndị ọzọ bụ na Anambra na Imo Abịa. Anambra dị 33 million. 510,003. Anambra ka ọ dị ọnwụ n'aka. Imo kwenu. Ndị Imo dị 3.3 trillion 933 billion 403 million and 410,000. Cool order, I got now. Don't worry,
boy, they make it home. Come on, I want to go to open half of Lagos. And I like carrying the gala. I hold up. My brother, poverty begging you to wow. If I know where it is, I don't know make it. I'll be in Nigeria before we go there. Poverty begging you to wow. The money here they go. When it goes where they open what they on the trade. My brother, open your mind here now what you want before. Now you using your life, go Belgium. Where you need no wow. Where go Belgium generator. But they go. Come in the other half, otherwise they miss some timing. My brother, who was the baby? You're opening the use generator, my brother. How 1 hour? Sitting auto ever even Akwa Okuku. I'm talking about experience in Nigeria. In Nigeria, you use generator, tire generator, don't make tire generator, they make money. My brother used a tiger for the first time. He used a tiger, or we even know what costs for once. How use go tiger with that again? He used to go tiger. Or we even know what costs for once. He got that guy 8 times before I asked for. He was a guy that he had he don't need it. All change so let us say, Ghana shows will lose weight, he loses her loss, iron, clean, envelope, tear down, fuel, make zero, and time to go again. He always walk on one. His doors wrong as all the other high, the next nose upon or everything. He was a rescue driver, lose you before you are born everything. At that point in time, 1.5 liters was not a game. And literally by the fan, he used a wine and fan. A 5. But to the effect, wagam. So you're gonna run a big television or share television 3 bands. Everybody knows the television are black and white. Or they were black and white. After 30 minutes, the fuel are turning able. And not turning able, you want to sign. He got out of wow, much here. It all is used. In fact, you don't want to get over and Holy Ghost. Don't worry. Hey, what that? I want to turn everybody over the young way. Big or no, time out the road. Time out the road. I was in the whole matter of now. Everyone never entertainment. I'm 1 hour already. Yes, that is the fact. Everyone that do 1 hour for you. If you dig like this, but when I come out, it's 2 hours. Massive over instrument or journey, why I got or even watch it. See about the quarry, and they may, but I got it for a consultation. Can do even our way. Mobile, can be what I buy in 4 by Alpha. No, is the name, a pastor now, Nakibi Zubuna. They have no bargain. Murike, Oma, which I had here, no noise but too much. The same about behind a private place. For example, about a hotel, or lodge, about a suit, and a guy in general. In Bogote, or fully, he opened over authentic. Joan de Bella yesterday, was a day. So, also not a hero where I go. I'm not a hero on them and arrow, Makohara or Megan, or Rabba, as soon as I buy, and I can send them a day go now. Then will he come out of the aqua? The mountain I do where I will be general. Is it a book? Though. Also, now when I have queer, but the man, oh, half a money 20, 20, or get 20. Oh, but I tell you, you never also now, only hope would over here. I'm a hand out. But only hope what he did, which is my boy, open now. I want the one or lost it. No one ever had the wire that a million. What did they get more than 4 million here now? Who here got a problem? When I got a call from people, when they hire, oh, you put out there about who you with your faith. But I'm not a pastor here. You do a crusade. I got a bad faith here. I don't have to wear.
oge handkerchief ofe mmiri nsọ ị ga-anarakwa with faith ma kwụọ ụgwọ. Mana abịazie n'ihe omenala zi ebezi ya dịzie ka ọ sị na ịghọtara. So ọ bụ na mazi kụba egwu akwa dere kwuo egwu bụ ihe ngere ị chọrọ efu echi kpọọ Ijele dere dị ipi bikọm kpọọ Ijele ma ọ ịkpọọ ife atọ ọ gara Tiwara ịchọrọ efu ịbịawaga na ịchọrọ efu mana kpọọ Ijele ga-anọ dị live. Ijele ga-anọ dị in the morning 6 o'clock. My brother, when was the day for Dubai? Don't say that. Please, respect yourself. What about you going to the hotel? Sorry for me, we're not about that. About you for him. But there's no, there's Thank you very much. I want to hand the microphone to Okene Igbo. Can I follow? But see you on the phone, for special visit. Thank you very much. ndị Igbo hụrụ ewe nwa fanja na-asụ pịọ Igbo ụlọ ya na-asụ nke aka mmiri nwere ụfọdụ ya bụ nnọrọ ka asị na aka abụọ katago m na ba na Dubai ewesị mba ka m bata ka mfe ndị mmadụ mana achọ m ka maka mgbaba afọ ka mmadụ ibe bụ problem onye ọbụla ọ bụrụ nke na-asọ ọbụla ebe asọ ọbụla ọ bụrụ ka na ya asọ ọbụla were mụ pikchọ ma ọ bụ afa nruo ọ bụrụ ibe anyị achọrọ abụ ọ bụrụ ibe anyị edere mana nọizi karị na mmụọ m na-asọ mkpọtọ o nwere iko na ebe m na-ebu iko na ya anọ maka na mmadụ ebusoro ọgwụ ihe nne ike Happy anoji phone mo na. to say I can water, I put here, because I don't water. Then, no, you have to remember that to Korea. I never go violence. no, To Korea, Media to Korea. Why are you doing that? O nwere ebe ndị maka ahụ ebe ma ndị ma mmemesighị ibe ndị maka ahụ ebe wee sị ka m bịa ka m fụọ unu mana mụ bịazi ka m fụọ unu ka m mara ibe na-eme n'obodo mana noise bịa karịa ndị mmadụ rie nne ọ bụrụ ibe m mere respect eje na pakeji ibe niile na pakeji maka na ụwa bụ pakeji mana ị hụrụ na ibe niile abụrụ pakeji na ya karịrị ndị kwuru dan ndị ya karịrị ndị kwuru dan ya ndị raska ụdị mmadụ fa karịrị ndị tipu dan mana asị nsị weta afọ mmadụ 20 weta afọ ụmụ nwaanyị 20 ụmụ nwoke 20
ọ bụrụ sọ ọzọ maka ihe n'aka anaba m na iji ego jide ọgwụ na iji anyị enye sọ ntụtụ ogo ịma na n'ụwa anyị nọ n'ime enwere ụzọ ọhịa nọ ụzọ ọhịa nọ enwere ụwa ịhụrụ osikwa ijere ndị akụ ahụ ọgwụ n'ebe m na-ekwu bụ na anyị bịara ka ịfụ ụmụnne anyị onwe nke m na-asọgbu na-asọgbu ọ bụrụ na ọbụla nke m na-asọgbu anyị anaba maka na o nwere ibe karịa anyị ọ dị ibe karịa ịbụ mana ọ bụrụ na ọya ego enyewe ego bụ na ọya ọbụrụ ibe anyị alụrụ ọrụ enyewe awere ọ bụrụ na ọya ọbụrụ maka na enwere ọya ka ọya bụ onye eji eji ọ bụrụ na ejide nwanne ụta ihe ezi ma na ọya ahụ karị na ọya ahụ karị eyi ọya ego ndị a Chinedu Nwadike ya ma na ọya karịkwa maka na enwere ọya ka ọya ego sokwakwa na nnukwu ọya onwe ndị nọ ebe a fama nne nwụrụ ọ bụrụ ọya ego ibe nji maka abịa mana ịbụ na mgbọta ụkarị mana ya natakwa ọ bụrụ na ya natara mmụọ ya ezi ebe a nabịa ịda maka na mmụọ na-ekwula ka mmadụ na ihe mmọnwụ mere ike ọ na-ajụrụ nwoke ka oge o si kwado na ya kwadoro ọmụma anyị dị na egwu anyị dị na abịa anyị dị na nkwa nkwa anyị dị na mgbakiri bụ baka etewe ihe onye na-akịta na atịrị ọ bụ atịrị ntebe akara nke ole na n'ibe nne bụ ibe niile bụ dị gị na feki adịrọ nwoke ọbụla tụrede ebu ọbalaọla bụ ọgwụ ọgwụ ka ọgwụ ọbụla ọbalaọla ọgwụ karịa ọbalaọla ọbụla igbudu ka eji enyi ozi a na-esiri igbudu mbọ nwere nke anyị jiri ọkwado ọla onwe nke a na-agba ala agba aka eburu ihe onwe ebe ịghọta nwee ebe ịrọta nwee ebe ndị nwunye ya ekwu ndị nọ n'ogwe agba onye ọgwụ ego taa ya alụ m ụzọ ka azụrụkwa ya n'ụkwụ wee na-atụ eriri ịma na onye nwe nnekwu ego akpọ ya onye ọgwụ ego mana ọ bụrụ na ọ bụrụ onye ọgwụ ego ma a na onwe bụ ebe ịghọta maka na ego chara ofeke ya dị ka onye ile ofu wee kpọọ ya onye ọgwụ ego maka na ego abụrụ ibe abụ obi ego abụrụ ibe abụ obi mana inwe ego ihe agbara nkwụ onye abụ obi tii na geeti ọbụla bansa ntị arụgọ ihe ndị ọbịadoro anyị dị nne ama niile bụsọ ọgwụ dị ya mana nọọsụ karị mana echi niile anyị afụkwanị ka ndị aka ya nata ka ọ dị na mmụnwa na-egwulọrie nne mana ọ na-aghọtaghị ihe nne bụ mana ana m ekwụsị tata ndị nwa ntụrụ ọgwụ ebe a na mụ ji mmụọ niile ndị eme ọbara ọla bụ ọgwụ wee na-agọzi onye ọbụla nne masị na-atọghị ahụ n'ọnụ aka nri bụ ọnụ nna aba n'ọnụ dịbịa ka ọ na-ele ọtọ n'ọnụ ofe ka ọbụla aja mbene ekwelepụ ma dibịa ọnwa ofe ka ọbụla ala ya bụ ntabụ enwetara enweta apịara ịtarị mkpụrụ mmiri na m na-egosi ife ọbụla na-apịawa alụ n'ihi enweta ụfọdụ nwekwara ego mana abịa mụtara nwa ihe amụta ya bụ nwa ụfọdụ na-agbasi mbọ ike mana na-arụsi ọrụ ike mana ihe na-aga ndụ bụ ịma nkwụsị 10 million ikolobịa ọbụla nọ ndụ na-eku ume gbalata 10 million ma ahụ ọba na-aga mbene maka na mbata million ka ọ bụ na ewepụta nwere ma na-ebudo ikolobịa abụrụ mmadụ ọ na-etigburu ikolobịa abụrụ mmadụ ọ na-egbe egbe ikolobịa abụrụ mmadụ ọ na-egba mkpa na ikolobịa bụ ibe ego na-eme nwụọ n'Igbo be anyị ọ bụrụ na ịgbara moto 18 million 200 million a na-ebulu odogwu ihe nwabakarị omume ego oyibo isi izi aja na ụlọ na ebe m na-abịa ka ngwa oge mana ebe ahụ na-abịa malụ tata ahụ ị ga-enweta ya ọmụ bụ onye ahụ mgbasa ahụ onye ndutotu ndị ọzọ ọ bụrụ na ọgwụ adịghị igbo kwuchi aja ahụ nyewe ego
ego ụtọ ọgwụ ụtọ ọgwụ ọbụla na-esi isi na-alụ ọrụ ya bụ oke ite ka esi kwuu ihe m na-ekwu bụ na ekwu edo dibịa n'ọnụ na nwunye ekwu mmadụ n'ọnụ wee gosi na ọdụsigoro ụmụ mgba ifeọma ya emere onye bụla n'ebe a from now to 2 months ihe afọ na ọbụla ka isi mee this month or this week ka isi eme mgbe afọ onye chọọ ife ama m kwuru ka o merie ya bịa aka na ala kwuo njide niile ahụ kwuru ya dịka o si dị nwa Thank you.